know, say I love you. I love you. Oh, I love you. Oh, my love, I want you by my side. You know I'll make you laugh. I want you to be happy, oh. Oh, my love, will you stay in my life? I never want you to go away from me. Don't go away from me. I like it that you're happy, baby. Like it that you're happy with me. Like it that you won't be with me. Oh, say now who I can be. Like it that you want to love me. Baby, do you see that I'm so happy? So happy. Say you said for true to me. Oh, now only you go be my lover. Amen. From January till December. Amen. From December till forever. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Stop loving you. Amen.
ka ha wee were obi ọcha wee nara ụmụ nke Chineke ga-enye ha. Nọmba 3, ka ha wee nwee ike ịzụ ụmụaka nke Chineke ga-enye ha. Ọ bụ na ihe nne. Thank you very much. So nọmba 3, ka ha wee nwee ike ịzụpụta ụmụaka nke Chineke ga-enye ha na mgbasiri na n'ụzọ nke nzukọ Katọlik. Ọ ihe anọ bụ ụzọ ihe ịtọ. Ọya bụ ihe ịtọ ụmụnna anyị ndị anọwa ji wee na-abanye n'ọkwa alụmdi na nwunye ka ha bikọ ọnụ n'ịhụnanya, ka ha were obi ọcha na obi ọma wee nara ụmụ nke Chineke ga-enye ha. Nọmba 3, ka ha wee nwee ike ịzụ ụmụaka ndị anọwa nke Chineke ga-enye ha site na mgbasiri nke nzukọ Katọlik. Onye ndị anọwa bụ ebumnuche nke ụka n'ebe ụmụnna anyị ndị anọwa nọ. Onye ọkpatara oziọma jiri kwụsị na ha ga-ahapụ nne na nna ha wee gaa rapara n'ahụ nwunye ha, ha wee bụrụ otu, na ha abụghịzi mmadụ abụọ ọzọ. Ha wee bụrụ otu, na ha ga-ahapụ nne na nna ha wee rapara n'ahụ nwunye ha, ha abụọ abụrụzie otu. They are no longer one, they are no longer two, but one. Secondly, today we summarize here, he had a respect from nke nwoke na nke nwanyị. Ọsị na nke nwanyị na tochi na ebere, that you will respect your husband. Tochi, you are carrying respect. Ebere, you are carrying respect. Nsọpụrụ. Na John na Samaritan that you love your wife. N'unu ga-afụ ndị nwunye unu n'anya. Igbo na-ekwu n'okwusi na aka n'ikwu aka ekpe akwụ aka n'ihu. Both of you have to make this marriage to work. Ọ bụrụ nwaanyị ka ọ dị to make marriage to work, and ọ bụrụ nwoke ka ọ dị to make marriage to work. Both of you. Ana m ekwu na you are very young people. At least I know somebody that very well. I know John very well. Ndị aka mara so that my family is well prepared. But I know that you people are just young people that are growing up. Marriage abụrụkwa a bed of roses. Taa ka ndị mmadụ na-eji echiche mgbe echiche akpata ọkụ ndị mmadụ na-akpata everybody family ebe ọbụla na-ebe asụ ozugbo echiche Sunday mass by Monday morning everybody left the house. I was alone in our family house. And when I was at that time, it now dawned on me, not all of Father Campbell, and I am all alone. Sir, everybody with you, celebrating you, dancing with you, rejoicing with you. But after today, you now enter what it is. Even with Maria, where by then, no one will offer an activity to you. Offer a bed of roses, or they don't see. I want to let you know today, no, they don't see. Mana, it is only by the grace of God. Season Amarati called the key where the level is easy. If you want to manage to work, you must be a man or a woman of prayer. Also, and as you pray, you lead out.
for the prayer you preach. One more, and then there's no one. Yeah, only the problem. You have to start the problem. You must have a future altar for prayer. For the time of these are but in all these things, you remember a life of prayer. That is number one. Number two, affection. He is the second reading for life today that a man should love his wife. We must live in affection. I'm not going to decide to choose these young ladies among all other ladies. Over here, some African men and men, many African men now marry for the sake of bearing children, not for the sake of love. All you can do is define what marriage is at the first time. Coming together of a man and a woman for their own betterment. Only number one thing on can and only that one is for the betterment of the couple. Now number one thing, not just for bearing children. Or other than if you see the beginning, other than if you get your own kata, other than if you go and send them to tata. Nke one is said not all of it, see them goes to where. But many Africans, especially we Nigerians, we believe in our marriage is for procreation of children. So I'm saying I'm not a problem. Let us love our wives. Wives, love your husbands. Affection is very, very important. Number three, you must be kind. And experience, exposure, I believe God is mightier than theirs. Be kind in talking to them. From my little experience, when you want to talk, you will not guide your mouth. In the after the Lord did it all. Already go, manna. If you want to have a happy home, if you want to have a blessed home, talk to your husband with love. Oh, a woman. Lord, munye igwe ndi nubi. Munye igwe ndi unubi. Actually, so that you can verify. Up to today, Ocho is served with nobody serves food for the husband except the one. Lord, unless the honor in the country, monologue every day. And Ocho is served with up to today, on our own day that even the way she will serve food for the husband. And because of that, till tomorrow, the way you make your home, so it will be Doji and Ebere. I want this particular point to sink deep in your heart. As whether that you have made it, you have achieved it. What will you achieve? If you want to have a happy home, you must be kind to your husband in speech, in action, in anything, so that he can love you more and more. Did you hear it? That I am coming from a wealthy home. But now, for the time I'm talking to father, the never know I'm talking to father. Before one year, before father.
ndị nne na nna ndị mụrụ na wedding will tell you better that marriage is all about endurance. Onwebara marriage dị n'ụwa bụ the perfect marriage. Onwebara marriage dị n'ụwa bụ a perfect marriage. Mana na di na nwunye na-ebi n'udo bụ enyete ara ya. Going into another stage of life. Mmadụ na-aba unu kọchara well. Your understanding, your IQ may not be the same. I don't know. Your understanding, your IQ may not be the same with theirs. And we go to stage, I will go to stage. Ka ihe sị Chineke onye kwuru ihe niile ka onye ru n'aka gbazie nnu na amara nke unu ga-eji wee bụ ezite na nwunye ihe ndị a bụ ekpere anyị site na Kristi onye nwe anyị. Site n'ịkwado nke Chineke, Kristi na-enye ụdị ịhụnanya nke a ngozi n'otu o doro ụlọ nsọ site na baptizim. Ugbu a ọ ga-esitekwa na sakramenti pụrụ iche nye unu Kraịst ya na ike iji kwudosie ike oge niile n'ebe onwe unu nọ, ya na iji were rụpụta ọrụ ndị ọzọ dịrị ndị lụrụ di na nwunye. Ya bụ ajọ omume n'ihu nzukọ ugbu a unu kwupụta uche unu. Dere ọnụkọ ọ bụkwara ihe obi unu ka o siri pụta na-enweghị mmanya ọbụla ịdị ebe a kwe nkwa ịbụ ezi di na nwunye. Unu dịkwa nkwadebe mgbe unu ga-eso ụzọ nke alụmdi na nwunye, ịsọpụrụ onwe unu ya na ịhụrịta onwe unu n'anya mgbe unu abụọ ka na ndụ. Unu dịkwa nkwadobe iji obi ụtọ nabata ụlọ nke Chineke ga-enye unu, zụọ ha otu iwu Kristi na nzukọ siri chọọ. Ugbu a, otu ọ bụ na unu chọrọ ịbanye n'ọkwa ịgba ndụ alụmdi na nwunye dị asọ, jikọọnụ aka nri na ọnụ were nọrọ n'ihu Chineke na nzukọ wee kwupụta nkwekọrịta unu. Unu ekwupụtala nkwekọrịta unu
n'ihi nzukọ ka Chineke nwere obiọma ya kwado nkwekọrịta ụmụnwa ka ngọzi ya jupụta n'ime ụlọ ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewakwala ya. Amen. Lord,
Anybody way won't fight you, may they come, they already know. I'll be right beside you, like the wall of Jericho. They don't know, they don't know, they don't know what's going on. Monagiso, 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 my baby boo. I'll be a soldier for you, I'm getting better in Kung Fu. You should know I got it, and you don't need to guide me too. I'll be right beside you in anything that you do. If you ever need saving, I will be running to you, running, running, running to you. I'll be running to you, running, running, running to you. Anywhere that you go to, running, running, running to you. I'll be running to you, running, running, running to you. Anywhere that you go to. When I'm looking for trouble, it's cause I know that I got you. Wanting my best, everybody, oh oh. And it's because of your Kung Fu. And anytime that I'm out of control, you hold me down, you never let go. Munagiso, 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 my baby boo. See all the battles you'll be fighting, and I'll be right there with you. I may be small but I'm mighty, and I go running for you. And anybody waves I be, yes, no be you call it I be, alright. And if I ever need saving, I'll be running to you. Running, running, running to you. I'll be running to you, running, running, running to you. Anywhere that you go to, running, running, running to you. I'll be running to you, running, running, running to you. You go there for anywhere that you go to. You don't need to worry, anything you want. Sun up to sundown, love me no go round down. Anytime you call me, baby, I go answer. Any other brother, baby, you make them run away. And if you want me coming to you, I go come to you. Oh, you wanna see me, baby, don't tease me. Tell me what you want, baby, say I'm not in my Are you, baby? If they wanna be the Judas, if they wanna be the Pharaoh, me I cannot lay low, yo. Me I cannot do that. Oh, you, oh, you, oh. Sing for you, yeah. I go gossip cause I fire kata for you, yeah. You don't cause you wahala, you don't cause wahala. Cause my heart is kata, oh. I go run your race, kata, oh. Kata, oh. I no go do you jaga, oh. I cannot let you go, no, no, I cannot let you go. Today you go give me number. I say 0 what is 0. Say you go give me number. You're such a sexy tomato. I say 0 what is 0. Today you go give me number. I don't fall in love, I don't fall in love. But like I is so beautiful. She does steal my heart, oh, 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 yeah. But like it's so beautiful. I think it's the same for you, yeah. I go cause you cause I love. I fire kata for you, yeah. You don't cause you wahala, you don't cause wahala.
wahala. Cause my heart is scatter, scatter, oh. I go run your race, kata, kata, oh. Kata, kata. I no go do you, jaga, jaga, oh. I cannot let you go, I cannot let you go. So baby love me tender, kiss me Brenda. The baby hold me tender, romance me Brenda. The baby love me tender, kiss me Brenda. The baby hold me tender.
Let me go for Sadina Tomoko. I'm going to go to the Trego. You went to the Trego. One hour money a year, I'm not sure. Because on that, people are local. IAB and Blue 2024 guys in my car before I did a win another and you know, because they want to pick up an overload. Overload the OT alone. I'm not going to do more. Who wanted them to do my do with it? Over Hannah, I will go in there. Look over by you. In the public 2024. Yes. Over Hannah, Nicola by Hannah. What's it now? I don't do it that one did up and man. The first told Mother 20, Mother 20, about 1,000 and maybe Mother 20. Huh? No, Mother 20, don't tell Mother 20, Jim, I can't remember, but then I know number one or one not corner body. Who can I put them in the one and not whether they go out? I'm not here. One not, then I give up, then I one. Every the Mother 20, I bear one, I had a polo chair, but then I have 2-1. It's a no one this among them. Can I put them down? Or then that what you are over. Can I but then I give you a suicide. Oh, yeah. Can I what? Forward. Whatever Nana, 4-2, go make me a while. 5-2, oh, 5-6-4. Hey, everybody, when I'm about to go, I'm Chelsea. Can you put it in? Is that what I'm they don't need to make how we're going to know. 6-2. Hey, what's the difference I'm making? Also, this way I'm making. Hey, what I 6.5, 6.5. Please, on a boat. Please, you know, United. I'm now run very far. 6.5, 6.5. On a half to go. Hey, Nano, 7. Hey, 7-6. He was into go so to. Oh, when you run a differ. 7-6. Do you need a differ? If I need you 20, or not a 7. Chairman in Abu even now. Eh? Come on, okay, 8-7. 8.5. 8.5, 7. On the run at Eva. On the run at Eva. Banana, 8.5. 8.5. Okay. 8.5. Hey, table no you know the 50,000 naira we are say to what you go okay. Let's hear no land. Okay, get table no you know. Okay. Also no. Table no you know sia. Take mana mo make na ajo ka mo mi simba. Na ma wa ni be, wa ni ma wa ni be. What's the one in my one? Let's get one new. 11-8. Every came for us. 11-9. No. Yeah, one in my one. 11-10. No. 11-10. No. I didn't show you the room. Table only was to think about you. Good man. Hey, then you will have. You will have. No, 12. All of them like that. Separate you all today. The Lord himself. One another. 13. Even a canoe. MC Neva. I don't think I have even a canoe. I'm hanging on. Hey, only I can do. Hey, you tell me. One is one of here.
For those are Washington. 1410 years. Ndị nọ na-egosi gị ha si gị na-akpụsie n'ime na na-akpụsie ngakpọrọ nwunye gị ha ebe lụọ na gị kpọrọgosi 1 + 1 is 1 11 ngakpọrọ si iche ebe ngwa kpọta were nwayọ the romantic for once Adị m ekele Chineke n'ọnọdụ a n'ihi na Jizọs kwadoro ya nke ọma. Wee ekele mmadụ niile na-asị na ndụ ga-abụ ndụ Chineke ga-enye anyị ndụ n'aha Jizọs. Ife niile a ga-eme ebe a ga-aga nke ọma. Okwu anyị ga-ebịa dị mma mana nke a ga-ebina ga-amakarị. Mana ife niile anyị ga-eme ebe a ga-abụ ife ga-aga nke ọma. Chairman Ogboche, ana m ekele unu niile na-ekele mmadụ niile na-asị Chineke gọzie anyị na-akwalite anyị n'ife niile ka anyị ga-eme dịka chairman kwuru na anyị ga-ebu oge obere oge na anyị ga-agbasa n'ime ihe niile aha Chineke ga-abụ ihe a gọziri agọzi ebe ọ ga-awụsara anyị amara wụsara anyị ngọzi n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Amen. So dịka ama m na-agwasịgo ụlọ nwere okwu anyị ga-agwa ụlọ karịrị nke a gwara ụlọ na chọọchị, mana nke kasị nke bụ nghọta n'etiti di na nwunye. Ọnya bụ ihe kasị ịfụnanya na nghọta nke ndị oyibo na-akpọ understanding between husband and wife. Ọnya bụ ibe ga-edo ụlọ maka na o nwere mgbe ọ ga-oluo that affection ebido reduce especially mgbe ụmụaka gbagotere ha. Mana ebe e nwere understanding, nwaanyị ga-ama ọrụ ya dị n'ezinụlọ, nwoke amara ọrụ ya dị n'ezinụlọ. Ka ọ ga-alụ na-abụ na mgbe ụmụaka nke akaba nwaanyị ebidozie ụbọchị dị na nwa di gị jechazie bata ma amasị na di gị bata maka gịnị nwa ike ikuku spes dị gị nwa dị mkpa n'ezinụlọ ọ na-ejikwa ezinụlọ mana ọ bụrụ ya ka ị ga-eji na-etinye n'ọnụ na-emebe n'ebe dị gị. Otu akwa ka ọ dị nwoke maka oge ụfọdụ ezinụlọ adịwaghị nọmba enwemeleta atenshọn nwoke ji egosi ịhụnanya n'ebe nwunye na ezinụlọ ya nọ bụ ife ọbụla unu na-eme bụ ife ị ga na-ajụ ife a m ga-eme di ma ọ ga-ala ikekwu ya. Ife a m na-eme nwoke a hụ maka ya obi ọ ga-adịkwu ya mma. Ọ bụrụ a niile ajụ onwe gị ajụjụ a nwere ife ga-eme na ị ga-emejọ jụ. Otu a ka ọ dịkwa ibuluru anụ obi ife a m na-eme bụ di m ụmụ nwunye m ọ dịkwa ya obi mma, nwunye m o nwekwara idea ya ọ ga-ala ikekwu ya ma ọ bụ n'ọnụ ya. Ọ dịrị gị n'obi oge ọbụla unu na-abọ ga-ebibika nka. John ama m nne gị malụ nna gị ha na-abọ bikọgidelụ kogide aka n'olu wee ruo na nka nke gị agaghị adị iche nke gị ga-aka nkefa maka na asị nwa amụta nwa ka nwa ka nne na nna. Anyị kwetara na alụmdi na nwunye ụlọ dịka Chineke gọzigoro ụlọ tata na ọ ga-abịa ife ga-agagide wee ruo mgbe Chineke ga-asị na unu anọjugo n'ụwa unu nakwutere ya. Ọ ga-adịla anyị otu a n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Yes. Ezimafo.
Now watching. Hi, I'm not there. Sis. Oh, I'm not talking about like sis. I'm not talking about sis. Okay. 5. Yeah. A guy you do well so much as the one. A guy you do well so hard. Get it never. Number 4. 2 boys, 2 girls. Yeah, I got one. 2 boys, 2 girls. Official dancing time. Official dancing time. Let's show them love. Let's show them love. Yes, that's all. Let's show them love. Hey, I don't know that. I want to get it. That's all. Hey, my mother. Hey, my father.
Hey!
I'm
Peace out.
bụ Chilota ezigbo enyi nwoke na-agba akwụkwọ tata in the person of John anyị sị ka anyị nọ anya wee na-asị na tata ọ gbara akwụkwọ na Chineke na-esi tata dịbe na famili ya ihe ọ bụla ha chọrọ ọ bụla ego bụrụ akụ bụrụ nwa ezinụlọ ya abanye enwetago Chukwu emekwa ebere nyekwa ihe a na-eji azụ ụmụaka na ihe a na-eji eri oriri na ego kịrịkịrị adịghị egbo mkpa so anyị na-ayọ Chineke na ọ gọzie fa ka mmadụ eji nke a ka ọ tọọ mkpụrụ n'ime fa ka onye ahụ understanding ka eji alụ di na nwunye so ana m ekele ndị bịakwara ebe a n'ụbọchị tata ọ ma ha ji wee bịa ka anyị ji wee na ha Jizọs Kraịst wee nwe anyị. Afa m bụ Adaobi Jonathan Ọkpala Akinne. Abụ nwanne John mana ọ nọzikọ ọmụnwa bụ mama ha nwa ya anọrọzi so ọmụnwa ka ha jisi wee melụ nna so ebele m n'isi ha bụ ka Chineke gọzie ha nye ha ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị were akụnụba eji agọzi ezinụlọ wee jee ha mma. Ndụmọdụ na-enyekwazịba ha bụ ka ha biri n'udo onye nleta ka ọ ghara ibie onye ibie mejọrọ ka onwe mmụọ mgbaghara maka na famili ọbụla onwere famili anaghị enwe nwa nghọtahie na aghọtahie eneghị alụ ka eji ebi so ebele mbụ ka ha na-agbabiri n'udo ka ha na ụmụnne ha birikwa n'udo maka na famili anyị bukwara ibu anyị chọrọ nwaanyị ga-abụ abata odowo anyị ahụ John odowo nwunye ya ahụ nwunye edowo ya ahụ dowokwu anyị nwa ahụ so ekpere mbụ na ọ ga-adịrị ha na mma Chineke ga-agọzi ha onweghị ihe ga-akọ ha ozuzu nwoke ozuzu nwaanyị ozuzu eke ozuzu oyi ihe niile ga-ezuru ha n'aha Jizọs. Afa m bụ Ọnụnkwa Ebele Presi. Today bụ my day. Taa ka m mere wedding. I'm so glad, I'm so happy. Ama ka m na-esi wee kọwa ya mana all thanks to God. I'm so happy ma ndị bịa abịa otu na-esi wee tụba anya ihe niile Chineke ga-anya na-enye. She tell me say she no go leave, oh. She go dey here with me if I no get money, yo. Oh yeah. She tell me say she no go gree, go. Oh, no. She go follow me stay, we go both so carry, yo. I wanna be your Diego, I wanna be your man. She says she's not for Diego, she says she understand. I wanna be your Diego, I wanna be your man. She says she's not for Diego, she says she understand. Would you stay with me? Would you stay with me? When I don't get money, when I don't get shishi, yeah. She will stay with me. She says she could stay with me, yeah. When I don't get money, when I don't get shishi, yeah. Oh no. Love me unconditionally. If I no get a Ferrari, my baby no go stay far away. She they won't call away.